na fada ụmụ nwaanyị na-atọ wee na-akwụ na yunivesiti na fana atọ bụ n'ofurum mana n'ime fana atọ ya makalisịrị fa ncha. Ọsị m nne o ndị abịa too ogologo ịghọta na-ama mma wee nwezie nnekwu ala o. Ọsị m mana nnekwu ala nke edu moderate ọ dịrọ too much ọ bịa dịrọ small ya na o fitlie very well. Ọsị ma ndịnala abịa dọla adọlụ ọ bụrụ nke ọnọgide ọda ịmagolo onwe ka o si dọlụ na arụ ya ịmala ife ya na ị ga-ama na Chukwu gọzilie very well with that thing. Ọsị m ụmụ nwoke na-achụ ya front and back mana o nwere enyi nwoke ya na ya na-abọ na akwụ na this guy na-azụ afịa ndị na ọ na-eme ọfụma so ka a na-agụ akwụkwọ ha na-achụ anya ajụ ịmagolo na life na-agakwa bọsịnya kwela na bọsịnya jụrụ ka a gụsịrị akwụkwọ dịga isi na ọ ga-anụ ya wee kwelụ o wee nubia so ya mụọ nwa nke izizi ya bịa inye nwa ala ịmagolu di ya na-aba na di ya dọrọ happy nwa ṅụbata ụbọchị ọ pụtara apụta ọ bịa kpụba nwa n'ụkwụsị anya pụtaba. Ọsị m tribos di ya sị anya kwụsị nwa ala anya ajụ ya na ya na-abọ ga-azọgide ekpegide ogochisie milk everywhere na nwoke ama nkwe ka ya nye nwa ala na highest ya nyegolu nwa ala bụ 4 months to 5 months di ya akwụsị ya na highest bụ 5 months di ya ama nkwezi na ya ga-akụta 2 months n'ọkpọ na 3 months ka di ekwuru na ọ ga na-enye nwa ala. Ọsị m ife a na-eselu ha okwu maka na di ya lovụla ala too much mana ya nwado mma ịṅụ ya o mana ụmụaka adọrọ mma ịṅụ ya. Ọsị na etu ka ha ga-akịta aṅụgide ṅụtuo ala nwa. Ọsị m nna ihe a na-aga ya mụrụ ụmụ na-atọ n'ime ụmụ na-atọ na fakugidela ọkpọ na o nwere nke a nyere ala ọfụma na ọkwa dị ebe alịa mgbe ụfọdụ ya akwụsị inye o nwee ike ọ pụọ nye enyebekwa ịmagolu ọ na-egbu mgbu back and forth ịmagolu ihe a na-eme ka ya mụsịrị nwa nke ịtọ wee dị ime nwa nke ịnọ nwa afọ pụọ o nye ebido na-enotisi na ofe ala na-egbu mgbu oge ọbụla ọ na-egbu ya wee jepụ n'ọgwụ ya na di ewelu ewe nenesi ekwesị na amabe ihe ọ bụ na ụka pele mpe na ọdụ ka nsa. Ọsị m nne na bọsị afọ ka die nọ kpọdebie mmadụ so o nwere ọgwụ enyere enye a na-aṅụ ogbubekwu mgbu nyechighekwa azụ. Ọsị m nwoke aghakwa gha nnọọ very well that na ọ chọrọzide ịma mgbe ụfọdụ ọ pụọ mịa batara ọ da akpọzi echeke ọha o bido gbanwee nnọọ nke dị very obvious mgbe ụfọdụ ọ pụọ 3 days. Ọsị m nne ihe a na-eme ya agwa ndị be ha agwasị anya okwu ike asịkwa ya agwa ndị be nke ya ike asịkwa na Chukwu meli ebele na o nwere ife a na-alụ o. Ọsị m nne aka na-ekwu this man pụọ batarọzikwa jos lefa niile azụ ojawa ọpọ na ọgbadị ya nwere nsogbu ya na-eju n'ọgwụ back and forth kadi epụsịrị na o mere 4 months dọkịta si ya na a ga-ebie na ọ bụ na eberie na ọ ga-agbasa ịghọta na. Ọsị m na dọkịta mekweli ebele si na egodu nnọọ ọmịlịcha nwa ọsị m enyi nwa ofu ka emesi duba jelos ka fa nọ skuulu nke a dụrọ jelos wee bịanya na-akọli ọsị m this girl na-ebe si na egodu nnọọ fanwa na-ejelos ya na-ewe iwe na-asị kedu ife Chukwu ji ka eso ọsọ nyanwa otu a na father pass through all this ụwa nke a nwee ka ọ dị nna. Ọsị bụ ọkwanya ewe arrange enya wee kpọkọta die na akpọli ya n'enu kpe ya na kpe ya n'etiti na abụ na di ya zara amị afọzialụ nya gwa ụmụnne ịka asịkwọ ihe a wee megide until bọsị ebeliala ịmagolu besie nye construct kwụ ya welu fat ịmagolu tinyesie na amakwa mma ịghọta na amanye nwụrụzi n'ịbụ nia so nya bịaza mgbe ụfọdụ nye were aka ya na-achọ something ya ga-etinye to construct that ọnya emechie fanabụ mana ife ya na ịma mma no unless ya akọlụ gị ka mesielie ka asị na ya chọrọzi wee gwa ndị be die na ya chọrọzi na fabia were ife emelu n'isi ya fasị ya na ọ bụrụ onye afanwa mele gie na ọbọsị afọ ọlụ di ya bịa were ife o melu n'isi maka na ife amụrụ bụ nwoke na-abụ n'ofu nwaanyị. Ọsị m nne ya chekete gbazie anya nkịtị bibezie ndụ ya kwa ịghọtago nye a chọrọzi dị ịma. Ọsị m nne ife a na-aga nye bido ịmagolo hapụ onwe ya ka ụmụ nwoke chụbi anya ekwelu
mana oluzie n'iyipụ akwa ịmago na ifela na-emie oluzie n'iyipụ akwa ifela na-emie ife a menye dat na onye bịasịa nyakwesie emesịa anya akọbakwa ife ọzọ ọ pụghị ịghọtago until one day nye meet this very guy. So fana akali ụka kaligide wee data na breska nsa ha na-abụọ wee kalibanya wee na-asị aka ka o si feel about it. O wee sị a na ife anwa adụrọkwa mma o. In fact na ya na-emelụ ndị nwelie na ebele na ekpele ya na ekpele fe bụ ka afọ ya n'oge maka afọ ya n'oge ebepie onye afọ enwela onwe ya. No, a serious something but if handled well ịghọta na onye afọ ka ya ọ sị ka ekwena ụdị life ha na-elive zimagolo ya jụrụ ya ọ sị that they live well, they live like every other normal human being, only that sometimes na ọ ga-emefa ịmagolo fadị shy so okwugide ịmagolo n'ife o kwuru dali obi n'ife o kwuru melie nye filie na understand la ọkwa ịghọtago. So fana abụọ nayo na-emelie ife na dịga ejikwa ego n'ọlụ mma n'ọlụ ọfụma bikos ifụrụ anyị ga-alaiki ya until bọsọ chọrọ ise ibọn gị o.